very away. How many to be a Yami see your piazza, man? Over kitchen, get in on a beer follow. DJ Spiral. God William Chuku, and it's a Becca. You're working a home kitchen. Doesn't keep Jimmy. About 24. It's bro, baby. Come on, man. Gigi Unique. Amariga Sam. I know Gissy. It's ever got my bottle, not the water. Come on. You could get it. That's the water FM. Get back, Lion Vention. Johnson Okorie, Dr. Ken, OPP. If I have OPP Kakus members, and the Kakus. Hope Kitchen. Official council secret. Then is Buffer, King Flex. Tommy Girl, I know to say Baba Maka. All the world war, yeah, I'm not to Ganga. Maybe you can say, on ya. Oh, because he's not a bad one. Hey, I gotta go, yeah, you know. We got something, you know. We got something. Bunya Kagenu, I like calling Bunya Kagenu one more. Where were you? Discussion. By no not that way, you know. We got moving on. Ijele. Parkman. Let's come to a consensus and settle an issue. I can open a settle one issue and I got work from Obima. Because I'm a member, he's an OPP member. Year ago. So he moved from east to Abuja. Meanwhile, only a girl, they very loyal to her.
and when if I say or Jebel Lagos, Lagos, meet somebody. Onya nyari aka ofuwe batego. So now the okem bichore enu nwanyị. Ọ na-ajụ kedu onye ọ ga-anụ nwa dịrị alụ ya n'Igbo mgbe ọ na-enweghị shishi ka ọ ga-anụ nwa ọ mapụtara taa ba nwa nyere aka ifedebere ya na mma. Kedu onye ọ dịghị ka ọ ga-anụ ọ na-ayọ si nyere ya aka ọ memba Pacman onye nna okay. Ariwa, I take it again. Mapum. Kevejo. Okay. Mapum. I take it again. Oh, Mokema. Onye a girl my girlfriend. Mbone Joshishi Nibo. And a girl generally akobate gumbo putas. Kedu onye ọ ga-anụ nwoke chọrọ ịnụ nwaanyị nke mege bụ nwoke na if gas weza gị akịta ọ ga-amụrụ na onye me nwatakịrị ọ ga-angwụlọ ọ mara na-atụ ka nza ya kịta na ọ ga-agwago gị na gị ramad dị kwesịrị ị na-ajụ ị na-amacha nsa dị ọsị nọgide nwaanyị ya ọ bụrụ na mma nsị ya because ịmere n'anya ife anyị nọ bụ n'anya ife anyị nọ bịa pụrụ diskọt uche onye adịa njọ ọ ekwuo nke gị onye ọzọ kwuo okwukwe nke ya onye ọbụla nwesịrị ka o si dị ya mma nwanne onye ya ego onye ego na ya nna anyị egosi gị wee izu ebute ike ọkwa na warụ wọtọfọ onye nọkwa mgbetu mgbe ị na-enwe ọchị tụrụ gị taa afụ niile oge ọwa ajụ ntị gị ọ bụkwa na ọ nọ maka na ya nwere ọchịchị ọ bụrụ na dị gel nọ maka na ya nwere ọchịchị maka ọ nọgụ tupu mgbe dị nwere ọchịchị ọkụ ya ọ bụkwa na ya nọ maka na ọ nwere ọchịchị oke na ọ bụrụ na dị gel nọ maka na ọ nwere ọchịchị okay yes no oh that's some point you made Emeka na si na nwaanyị nọ mgbe dị boy na-enwere ọchịchị ọ na dị gel nọ mma wee bịa nọrọ with me mgbe m nwere ọchịchị ịma na mgbe nke ị na-ekwu okwu mana ọ bụrụ na ọ nọrọ anyị na-abịa nwere ọchịchị my brother what are you talking about ịmana ịnọ mma nwaanyị ịnọ mma nwaanyị adịbara ọ bụtara n'otu simple question ka m jụrụ gị waga ọ nọ with me mgbe m nwere ọchịchị ọkụ ya adịnya nwere ọchịchị I bụ level. Okay. So onye nke a help oge kpata ego. Ya na-ekwu ebe ọ bụ na nwa na onwe ya ji ya na mụ nwere ọchịchị oge nke ọ ga-adị nke omenala because m ga na-afụ m na nwa ọra akwa ammonia nọrụkwa ya tie m na-ekwu na oh yes do you get where my point ofe ya oh yes 63964282 achọrọ m ka ndị mmadụ tikere m n'okwu ka mmadụ ya ga-ekwu because me no go I'm kinda confused, you know. Onye eno goni ano mgbe ni chere ya ando ege nwa anya ọzọ abịakwa bịa yọtago goni akụọ na bụ egosi gị wọ bịa yeah he change location osi from Igbo bogozie Lagos ka o je tụọ ya nwaanyị ọzọ fall in love with the same person na-enetakwu ya ọkụ ya okay yes onye nke ọ ga-ewu ma nke na-anọ mgbe ọ na-ata afụfụ ma nke bịakwa dị genuinely ofụkwa gara bịa gị gosizie gị onye abịa na-ekwu na ya bụ ka ọzọ nke ịbụ ajọ mmadụ nke ị ga-arapụ waga kedu ihe na-ekwu ya waga nke bịagosi gị wee okay chere ka ọnọdụ waga mgbe gị anọ testi nke bụ ma mgbe gị anọ n'ojiri ihe onwe ndị nwe ịghọtago nwe ọfụma ịma bịakwutere ya n'ọpụrụ ka ọ dọjọs gị na ya nọ ntọ n'ọtọgbọ
condition coach we no do gi. You know how time even no by condition. Waga, only take risk. Munkeji ye. Half the ndị niile kwesịrị ga kwụda kwụrụ go aka. Okay, I just want to hear what people go talk. On there. Tugabani eji enyo ọrụ ọ ife yipụta n'abalị a. Maka mmụ efe gasị. It's a Freaky Friday because let me hear you write some Freaky Friday in the house because Freaky Friday, It's a freaky, life. Come on, man. Years up. Years up. Nah. Emana fino bonye kan. Oba ogwa wo mo class yana. Mbe ekele olu ekele ebigi ekele olu eke. Ekele olu eke. Obura odi aworo mo. Never intervene. Nke ọbụla a na-aṅụ nkwụ bụ nkwụ. Alụ mo mbe mo. Bigi. Kedu ka ụwa ya dị n'ọnwụ na laịfụ adịrị ya? Ọrịa ṅụdịkwa nkwụ oyi ka na ya. Manolite mmiri iwe na-esiri nwanye mmanụ ka o ji adịgwagwa bụrụ ewu iwu n'ụlọ laịfụ biko kenelu. Ndụ ọmụọ laịfụ ọma bụrụ eziokwu. Terita mẹ́wàá rí mẹ́gbẹ́ ká fúnra náà rí ìgbẹ́. Àrí àbùsà àjà ń bẹ́ẹ̀ Terita ọ̀gbọ̀gẹ́ ní mẹ́lẹ́dẹ́. Ọ̀sẹ̀ bàbá mu dẹ̀rí yẹ. Terita nọ na ẹ̀mọ́ abúlé eziokwu. Ṣẹ́kù fẹ́ náà tọ́sí ní òtẹ̀lẹ̀ Mọ̀níkà. Mekodi imagine no ta no a big is a man bema go see go and borrow your elder brother. I go second a man about saying, "Waga." It's a man about saying, "You don't know." Imana ntigi ga na-enwe echo every time. No, not every week. I just say. Every week I just say. Oh, we got but Mekodi imagine a play on a phone. All person you go we got play on a phone. I said, "I don't want them on deck, man." I'm a wonder. I'm not more. So moving on, Underwater FM, Bapara discussion. Parkman, in my father name, police brutality, over here. Okay. So now see okay, I've got one Yamago one Cassia, Imago. I've got one or two, one quiet. Where's it? Case police brutality here. Like case me and a buy. Didn't get the worst. I quite guess I don't know. Okay, back. I come around in Quebec. Can the buy a little bit that extent? Yeah, the man Nigeria. You're not a mega gate child. Cannot I go? Yes, I'm not begging. It's child. You know, I go. Yeah, I'm the one. And I found okay. Black life. I come man in a post so black. And I found celebrities supposed to black Italy, including me. Okay. Why not travel? They didn't travel. It's in America, yeah. And then the police had to give me the visa, but I'm in America. Oh, fear him, and if I was here, and I go. Oh, police number boom, but you're telling me, so, you're telling me, you can happen to man, and guy, you're supposed to be my neighbor catcher now. Unless me commit, see. Man, I know they committed. I possibly go tell them. Oh, and then I do not lie. Oh, and then I not down there, I lie you. I like it. Only not travel. Then you know, come big up. But I could the way not down. You tell me. But another point in he bring it to you. You tell me. Yeah. Like as I did here. You tell. I pull come over. You tell me. But most times,
on your own right. When he may. Waga, Nanya Pacman. Nda pull go over. Nda ga as a normal person. Waga, Pacman. Interrogation week upon stress on racism. Go crime na arụgị ọ na-aga bụ igbo gị maka ihe na-ekwe ya ị ka na-ekwu nke onye tinye hapụ gị ndụ chọga ọtụtụ ga-atọ hapụ gị nawa ihe eze ga na-achị ịkọwa bụ na saịdị unu na-egbube nke unu na-abụ gị ka egbuo gị maka ihe na-ekwe ya ha na-egbukwe mana ndị nke be anyị na-egbubekwe a na-ejikwa maka ego mba ọ na-afịachaba arụ ọ na-afịachaba arụ bọtọ ọ gara asbadat ego gwa gị maka ihe na-ekwe ya onye racist policeman nwee gị to go on videos a lot of times in America. Na mam yen na ma obere nga akọrọ be. Yo tell na obere commit a crime mo gini. Ekwekidi ekuchiri ị na gara join ka eze eme. Nke mo adi after bo. Ha bịakwute gị like ama more because maka na ha no African accent. You tell me. Nna nwanne n'obodo anọ anụmanụ kwani anọ 10 times on pull over be enyi. So I know what I'm talking about. No ticket. You're in America, but one more thing, can we get? I need to Tony Igbo. Can we go to Igbo video? Yeah. I need to Tony Igbo where orientation with police where the recording can know. Naga must say where no man. I want to get the mega arrest. I just no because no brother you but now some brother but my brain nanda kuba well waga continue neku police in Nigeria kusege at least me tiri ego iburu ego okya iburu ego from bank put am again nwere ihe na atọ GH okya okay imani ya ndị achọ no nwere ụjọ na atọ gị committee crime ihe na achọ imani ihe ndị achọ na abụ ego akpụgharịa ga-adọkpọ gị ma ego apụtara ọ bụkwa na committee ọ bụrụ oge ndị pan na-anwụ mmadụ ndị operation sweep anwụkọrọ gị etinye gị na cell Friday ịlalụ Saturday Sunday ndị bụ na gbafta gị Monday normal way analụ ndị bụ na ego on ofia ka na-ekwu ịka na emere ahịa gwogwo ego ka ha na-achọ nụ nnagwazi gị na ndị nke ndị ọcha adachi ego nọ ndụ gị ịma mba bụ okay patinye na-ekwu nwanne nụmata ego ọbụla achọ n'aka gị nụmata ego ọbụla achọ n'aka gị ma onye a na gị ndụ ka ya mma ịda ahụ tinye na-ekwu eziokwu gị ikwu asị ọkwa m na nke Biggie the break no go rule coffee more lockdown in America. Man, egusa ndị gị na na-egusi ude egwu a. Go maka ndị alụ aka. Ibere ka ya bụ chọọ ihe na-abịa aga ka ị na-ekwu. Dị na agbagote police 1000 2000. Elute na bini ndị nke na-use POS. Basically na ida egwu coffee each person 5,000. Nsi agbake ego weta ATM ọsụm na enwe POS. Ma wele ego bejeje ijebekwele onwe anyị nwụrụ ịtalụ ndụ anyị ahụ. Tere ya na America ka alụkwa oge onu. Ebe anụ ada akụda aka but ihe me bụ na ba ya ọ bụrụ ijiri ego ahụ gị na ha ga-egwu di ya de ị ga-etukwu de. Mana mapụ ga-egbu ego bụ problem gị ka ọ adị m eme argument mụwa saịdị mụwa si abịa ụmụ ife polisi fa mụwa bụ onye oringo aṅụrị ka m na-enwe afụ polisi ndị Amerịka adị m kwanyere onwe m ugwu rute nke ndị be anyị enwe ife a na-achọrụfa akpakwa na na-ejemebe ebe m na-eje maka obodo anyị nọ na ya fancha niile anyị na-ayasịfa ọ bụ fancha wee bụrụ polisi brutality mana fa agha akwụsịrị nwụrọ m from ịnwe aṅụrị m na-enwe yes nke a bụ the most important thing. O sị gị ihe ọbụla o sị yes sir a na-eme ihe police brutality ma ndị na-eme racism enwe na-ara m obere ohere na aṅụrụ nwa aṅụrị m maka akụkọ ndị racism a na ife a ama m ebe deze efe nyere
akpọmasị karịa mana ịma na ihe niile anyị na-abakwanụ mba. We are all guilty of the same offense. Nwanne rapụ okwu na ọkwa ọ ga-ekwubi ya ka ọ dịka ekwubekwa okwu ọ dịkwa ya mee m ji asị m pụtara onwe m na-enwere nwa aṅụrị m nwere onwe ga-aṅụrị izu nwere ike nwa aṅụrị m mee apụ ndị ala bụtara ụwa chọọ ụwa ọkarịrị n'ahụ onye mebie ụwa ọkwụ anyị ụgwọ ya onye anyị kash anyị na-etinyebe aka we don't associate with war. ndị Amerịka bụ akpọ ihe Fino na-akọwa bụ na ndị Amerịka nwere akpọ fa na-ebube nwanne maka na o nwere month ọ ga-abụ particular month ọ ga-abụ ifta na America ahụ because anyị na-ekwu based on color anyị na ifta na America in particular ha yes na Nigeria police ala anaghị ego na-eme nkwụ ghọtagodi nke olesi na commit ịmana onwe bụ na commit crime commit gam at least na commit crime onwe ka ọ na-afọ Igbo na akpa gị set ọ bụ go crime ya tinye na-ekwu na today nwe bụ na adọs bụ ga-etinye na abụghị ife ịma commit kwa crime na nke obodo oyibo adọs fụ gị ihe ha onye na ịghọtago ebodo gị ofe ya achọka na ịma adị sta na-eme were okwu tie mmadụ n'onu enwụkwa confirm ịghọtago enwe some particular month police na-egbu 20 in different states maka ya na-akọ ya onye ka anapụta anọgidekwa ihe eme ebe a na onwe ike ị na-eyi otu ịghọtago anọgide ndụ ka ya mma ghọtagodi ihe nne kwụsị ego ka a ga-anaghị ebe a nna m ihe ezege kwu na ihe gụwa na-ekwu about nke ndị be anyị Orofa ma ndị fa na imago ndị a na-atara anyị ghọrịsị na ife ajọ ife mago ka ha si ekonjasi ifefa ịghọta personal experience ijele akago nwe tougher time down there than here. I don't know, Sha, but personal experience. Yeah, that's what I mean. At the end of the day, ajọ ife bụ ajọ ife ịghọta police message wa police ka ọ ka ga-abụ ihe m na-ekwuru ebe bụ onye na-ara m efe nnarị nwere emume aṅụrị m ọrụ nwa mmanya m biliwe ụmụazị aka chọọ ụmụazị negharị anya ụwa makakwana enwe ike trọbụl atụrụ mama m ya na-akọbara ya we have better activities o nwere ife a m gwara fejere moving on o nwere onye a m gwara na amawa anya left ear drum with a dysfunctious breast. Biggie. Akwa nwere ozi nsiri gị the last time. Okay. Ka ndebeke n'ozi a. You know? So anwe ife na-ekwu amawa ga onwe ụmụazị ebe a ga-akpọga gị ụmụaka wala amawa gị left ear drum this side. Hey, abịa n'ụwa the greatest thing na maka ya na-akpa nkata ebe anyị na-aṅụrị nwa mmanya anyị na-asị na the greatest ihe niile a na-eme bụ obi sarasara ịfụnanya one love na OPP ya ka anyị na-ekwu na via parlor discussions. That's our religion down here, man. Ezege Biggie I say one love. Enwere m time ịbịa kokosi problem nọ n'ụwa akarị. Ọ ka nkụ ikwubenya bụ okwu kobenya bụ trouble eme nkosi ekosi. Issues everywhere. Ndị emete na ndị emeterọ a ga-emekwa n'ụwa agha ụwa dị emetecha ụwa emete just debere happiness n'aka ụfọdụ nọkọta si na racism ụfọdụ eburu egbe ewere egbe fatọn otu other things asị egbe asị fasị mebezie ọ wee buru ije enu ịma ijele ka m gwa gị nke bụ eziokwu ime ife mụ notice go so far Pacman ịma ihe niile a ikpokọta ihe niile a ihe mụ afọ bụ nna enwe ndị bụ ajọ mmadụ nwee ndị bụ ezigbo mmadụ onye chọrọ ịbụ ajọ mmadụ ọ na-abụba ajọ mmadụ onye chi bụ ezigbo mmadụ ọ na-abụ ezigbo mmadụ a na-emewe na a na-eme ihe resizm ma ihe a bụ aka nwekwa ndị ọcha laikikwara ndị ojii well yetemini ịbịakwa na anyị nwe na-ejikwa oji enwekwara ndị bụkwa ajọ mmadụ na-alaikirokwa ibe ha kwa
You tell me. Oh yeah, so okay, na ebe anu Google bụ friend gị. Banye ebe anu ajụa in a month, just type in a month, ka highest the police bugo around America on racism. Just in a month. You can have 50 something. Otama oburo taka Yoruba say we mo taka. Oh yeah na agwa gị hot of yen ku happen ka. Ka ga go top because nke mango say go police up na pusi get ba at least you we na 80% boss ego ka out of from America. Ba umu yi na So all have na-ekwu dị na ada agbaghị anya nnekwu obodo nnekwu alụsị ka na America bụ nnekwu obodo alụsị fa ọgha na mfe niile isi ga na-abịa karị so onye na Nigeria bụ abịa na Africa a na-afe emere ya bụ nnekwu obodo anyị na-enene aghụghọ so anyị karị Nigerian police alụ karị Okay. Moving on. It's a freaky. Let me see you live with some Freaky Friday right there. Come on, let me give me some Freaky Friday right there. Moving on, give me some Freaky Friday. I want to see some Freaky Friday, okay? Under that. Write me some Freaky Friday right there. Hey, what more freaky. Hey, oh my God, my goodness, you're tough for singing. Hey, what do you go on the work? That's all I Gary. Oh my God, I don't know because I put one last year. I developed last year. When I go last year, because I see a couple of last year. I never said once, last year, Come on. Biggie. Biggie, can you are Biggie? I'm back. I fire you this one question now. You say, when you rotate, Biggie. Biggie, I want Guinea, I know. One them my Biggie. Biggie, just a Saba fella Biggie. Biggie, Sakata fella, Samia fella, Kota fella de. And coming. Biggie, what one on the man. It's nasty. He gets on no color. Waga. I'm coming. Oh, Biggie. No more. No. Yeah, I'm coming. You want one? If I know. Na Biggie, Chaloga, and you Parkman. Aku mjama Joseph. Never big na deba hard. Yes, so na deba too hard. Ona deba hard n'ọrụ. Amara no time. Enri ezega ku agwa gị. Amara no time ara bụ ose ọjị.
Ọta aṅara bụ ọtagịrịza ya na-akọ ọ bụ anyway na ọ bụrụ ife a na-eme n'ike nwaanyị asị na ụtọ tụbala Okay. ọ bụrụ ife a na-ekwube na okwu ekwurekwu na iri ekwu mmiri gba mụmụba mmiri kedu ife ị na-akọ Ịnụwa nkọmị na-echepụ ọnụ fọwọ ọnụ ga-abanye ebe nwee ife ọzọ ịkapụ onye ịlacha ịkọrịbago ife niile mekwara bifo ọkọ mụọ men wan enwe nke mmiri izu oge bụ ụzọ rose onye rose nke izi ahụ ya ama mgbe iji nwụkọrọ onye rugoro ọrịa erugo Lagos ọ nwere ọfọzi ka itenyegoro ọnụ ịmanye ọnụ na anya bigi itinye ọnụ ọ bụ na nwatakịrị ede ya baya wetin ọpịta ga-apịtọ ebe niile apịtọsigo apịtọsi ịmago first of all ịlachara gị alacha kedu ife ịka ọnya ka ndị nye ayọmị oke m decide ya na mama ngararụ nwa m nasti onye sị ka nna na-agarụ ebe a ka m ga-eprove ma iberibe na enwe ife ọzọ a na-eme na-abụghị iberibe exhibit skills and acquisition gị ihe mere mfulu nchenye ọnụ ọ bụrụ na mmiri ka ọ bụ na ọ dere ede anaghị m egwuregwu na-alacha nwa ife ọzọ onyụbazie nke ezigbo nwobazie eri ọnụ m ewoba ka ọ banye okoye bụ gone ka ọ banye ọfụma ọ bụka nnọọ mmiri ahụ na-eti ọnụ gị bụ ntị ọ bụrụ mmiri ahụ na-eti ọnụ gị bụ ọgwụ korona ịma anwụ ya ọ na-abụ ka ọ na ọma anwụ ya nwatakịrị dịra clean ọ bụ of course nwa m ejele na nwa n'anya mụ na ụmụ ọ sị na ọ dị eme na ama m ihe ga-eme ọ bụrụ ọgwụ korona mụ na ụmụazị chipins anaghị eme na-agwa gị na ojemunye ekwu ogene bụ ịga n'ọfụ nwaanyị mana bigi ihe nwere ihe ọ na-echetere ma ọ nwere onye si na ọ chọrọ ka a ṅụọ ya epi but na ya nwa ama ṅụ na ọ bụ traditional man a na-ekwu na mba mana ijele so ife ị na-akọwa bụ na ọ ka mma ọ nọrọ ana ankọmin ọchọnye ọnụ ọfụma fuli mba na idozi ọnụ ankọmin onye goghị signal m wee enidoro m ichebe ankọmin from ịmago mọzụlụ aka ya ị na-awọchi grip ya nnụ ya gripin na-eji ọrụ nna m ị ga na-awọchi gripin si ya o jidesiwa aka ike somewhere places adọkawa ịmago ọ bụ na room dị kind of bright achị imi anya mkpụrụ anya wee marụ oke ọ na-adịba mma ka ọ dịba bright so that enwee eye contact bigi na ọta ana m aghọta eye contact bụ final gwogwo especially o rubere orgasm ịchadi ya anya eyeball to eyeball yes ihe nji anya jiri m anya egwu note because anya nwere lot to do n'ihe nọ na agripa correct onye ọbụla iji anya ịchadoro anya ka ọ na-akọm enwe kind of connection na ị na-pass enwe reaction ị na-pass maka na anya mgbe ọbụla ọfụkwara na that your eye ọbịa na-arụ ma ọ bụkwa na ọ na-eje ọgasị ma ọ bụ ọkwa n'ọkacha ịchaba nwaanyị anya erure ka bụ anya nọrọ abịa n'anya mgbe ị na-eru anya ga-eru enwe ka esi edobe anya ọ bụrụkwa anya ga-eru chọsasị ịchaba anya mmakesi anya ka ọsa mmakesi anya chee nọ anya ọ bụrụkwa anya sara asa ka eji afụ mba
Tuesday classes. Skills and acquisition. Very important. Ilusia anya Lucia elu. Lucia elu okube. Nwanwa idishibi obele. Iwe go ye ni woda yana. Onya anasi make I get my sopi. Waro no wayo bia. Abun sabo onya wo kwara ndi bobalente. Don't try that nonsense. But anyway, ladies, onya nwe ju nya cho battery. Obu ni nwe ju cho battery ti we ya na okuru ya wa. Waga everyone is about and I see you on. I am an just block agenda and got the guy's screen. Biggie, I was see a lot of things. Avocado. Come on, man, Biggie. Biggie, I'm a Greek yogurt. You know about Greek yogurt, Biggie. Ice block, jetina ikewanya. Biggie, man, Messi ice block. Okay, udire madu Biggie cheni amu daya. Oda yo ga tena hotel yeni ne bebisi. Either Greek yogurt. Okay. It's a real or nasty. But it's joke. One money, I know. I got it this year. On Africa, it's an animal. It's the watch I'm going to turn on. Yeah. So, I go up of it. I need this. And I make one. I'm get out. Fana war ana war is bar now. I live for one jet muscle war. I like that. So, kuntus na zubo breeze. Yes, now. Ikukwane kunoru. Gwana exercise ya manhood. Onwa kwani yede ke put balance ya or the need. Onwa ni because na eba ni na adeba need. Na staff ba flag need. The color I need because that's why there I need. Why? Open him and in adeba need. You know need we are up. Now I need, you know. Need it up, you know. A man I know get adeba need, you know. Now but one case I mean if I balance off more can say detect is horrible. From our bavu. Amago ma Jenna Kumana, wine and then neat. Kuma. So, Waga. So you're not bro. Oh yes. A neat guy. Kaira wine, you governor needs Makamuka Nezuka. If you see a wine, I can or you will say a man and a pillow. You be Nazian, Terina Manaria pillow. That's I and a pillow. You can even cage you quite well a rob where the girl narrow or a rob boy on wagon narrow. My child. You should be Isi pia na bampi. Mbona isi pia di na bampi. Mba mu believe na ana emi o de church ai mago ye ni na isi o na de kwa mma imago emakwa akwari mago ichasi kwa imago de kwa you know
I believe obviously have a standard eye, you know. Buy an water now. You know, I look at a coffee by shower, you know. I want me, I watch a quarrel. After what, any question. Yeah, I'm water sometimes now. Women go. A lot of guys now, Fajesianoro. Before Basha ignite Vancana, I turn to Oko. Before turn to Oko, you take over shower by you money if I shower by. Oh, no, turn to Oko before all the obesity. Oh, our time. Yeah, so Okwan equal wouldn't because Ishawa. Onye you rejuvenate, you know, put up a fresh now. Yes, so put up fresh. You drip what a correct more than man. Oh, yes. On our baba, I'm finishing in the bed. Oh, yes. Maroma, Intelia, on what is you when for no natago. Ndoyo Belaka. Oh, okay. I know men all that to Bagia. Mofi again, Mako. Nah, that's Fendana. It's a big food. You could see I go take the flavor away. When I defend them, Mekan Nagana bathroom. Unana bathroom. Mbawe Shaw. Okay. Sure. I'm of course all at the down. Yota. By then, yes. When I look at my colleague, Brutala come on, so I'm going and Banyabumoke. Oh, yes, Jipia. Yes. On the phone, I'm Milia Bobago. I Jenna shower. On a shower one area, first or second or rejuvenate you not a then that time Kigabi it was in Million Metsugianaro. I'm going to get on a divanite. Oh, my God, Ima Arueta millimeter, some particles, not media hangia. Oh, you got a wasio for. Okay, yeah, what do you know? Or they can screen millima. It was at a bossy. Confirm, oh, yes. There's a ma in fire come now, Riaka wiper. Fiaka. Imago. Yes, so vapor or shower. Yes. When you see I come be when I could bedroom. The bedroom are the transparent. In other words, yeah. There were glass and the transparent. Yeah, it's bichaya, foot up at an akaga. Imago. Sachaka. Okay. You need to fight so. We do so good. Listen, Mago. On a Mandela store, Macauda for other days. My weekend reach a shower. I didn't stay via memory. Or Bassiana memory in common when you can men not Sundays or use Oyas Arasa. Yes, so. Or the one, or the one, oh, yes, even in a try when you men again and one you go. Kimaya to the extent to Ogabo, Ebob no Jupiter na gracias. Ebob no, I feel all like a woman. How long again and wine make a full gobuna?
ịnarị akọ ana-esesa okwu enyora ijebe ife onwe ụmụ nwoke na-ezuzu befe anyụrụ afọ echetebe ọ dị ihe niile ya na-efe o echetebe ọkpụrọ bi just ihe ọ ga-eji discharge ya ada etriti ikpu nwaanyị with respect and care ultimate romance ife ahụ alụsị agba ọta efe anyị anụkwara ibi a ijele Waga. Ebe na prọfesọ ejigola aka ya kọwaa anya. Mba Biggie, o nwere ife anyị kọrọ na ama m in line. Hey, ịka ji Biggie ma ọ bụ onye ọ na-ete ekike arọfụ ikpu maka ọ dịrọ ka onye nwe kia ọ dịrọ kiarin ọ dịrọ ikpu kiarin Biggie dị ka jụọ Biggie ma ọ dị ikpu kiarin Biggie ị na-adị ịṅụrụ mmiri ikpu ka eke yarin ịgha dịrọ ikpu kiarin Biggie o nwere ofe ajụ mma ajụrụ Biggie oke nwa Biggie ka anyị hapụ ịgbagharị o nwere ajụjụ a Flavors m jụọ gị ka m weta kenere gị ya ka iji zaa m ịdị ikpu kiarin maka na mmadụ na-agụ mmiri ikpu ka mejụrụ ikpu kiarin mba chere ka m gwa gị ikpu kiarin to an extent, to what extent are you ikpu kiarin? Ezeke si ga jụ n'ori ahụ jụ a ịdị ikpu kiarin gị nwa na onwe gị a na-agbakwa ọsọ mana ọrụ nke nwazie mmiri Biggie anyị na mmanụ anwụ na-ekwu Biggie ị na-ala ihe ọ na-asọ gị oyi ka ọ bụ na ọ bụrụ agwaghị gị tinye ya yogurt na Greek yogurt ka efipaisi ya nwanna agwa ịbụ ekwe m n'aka ga were nne nku aka ọghọghọ ọkpọ eje nkịta mpe na akọcha ndị Awụsa onye a bụ onye omenala ọ dịrọ ikpu kiarin Biggie dịrị ikpu kiarin ọ bụrụ na m bụ Biggie otu ọ na-asụ itinye ile ya we come back ndị 5G attitude na-eme na aka mma na mmadụ nọ na somewhere na-anụ ọgụ nkwọcha na anụ nchi ihe a chọrọ ọnụ ndịkwa ya ọ bụrụ ukwe ọnụ nwanne ka efe na-eme ka afọ ga ebisa akpọ afọ m bụ Chibuike. Oke afọ gị bụ Chibuike ka ebisa akpọ esi m India na-akpọ oke kene men ya sharply kene ndị nọ na bịa palọ a na-anụ ihe na-ekwu ekerekwa mmadụ nọ n'obi firofano ijere n'Afrịka ọgụ ị na-aghọta ihe anyị na-ekwu na ka onye ị ga-anụ ma ọ bụrụ gụ a ị na-arị m na-ekwu zaa m na ị nọ na ndị bụ Ọta FM ị na-ekwunite nna m na-ekwunite gbanyọ nke ị na-ege na ya zaa m na kee nke ị chọọ kere nke ị ga-anụ n'ime fanat otu sigiri na nke ka mma na ahụ agamagodachi nke ọbụla rilu ya ọya wụ the best nke nọ wit gụnwa na ị na-ewere ego ọ dị mma dị na ịgbago na mgbago ịghọta inyekwara gị aka eburu mmadụ mana ọ dịkwa mma ọlụlụ ịghọta ọtụtụ chidiri na ịjụọ na igo edetigo the two girls ịghọta ịmago onye dị ya kara na this period na ụmụ nwaanyị can pretend to make as if agba ha dị mma but loyalty matters. Okay. All right. Loyalty matters. Okay. Okwu dị mma na omefi ikwu. Loyalty matters. So nyanya banya loyalty. Okay. Moving on.
Ọ̀rẹ́ dẹ̀. Nna ka ije. Ka afọ anyị ga-ebi sabọ. Chukwu nọ nso na Washington DC. Ka efi wee kwu n'okwu a. Ị ga-agafe onye gị na ya so wee taa afọ. onye m aka maka ịnọ na ndị nọ na enwere ike tụmọrọ onye nke ahụ ezi ọnụ n'ọmụ mere iji wụrụ mmadụ nke a ji mee no so like depends on the person getting peace of mind. That's the only person I will go for. Oh, okay. Onwe ife okwu aba mere ya Pacman. Onwe ife ọjọọ chip oye. Anụ ka nna ata ebe o dị nkwu. Mgbe uche m dị ana ama m na anụ dị n'ọnụ. Ama m na ịkpụ anụ n'ọnụ mana anọ m on vegetables, man. Hey, come on. Nna. We're on gịnị? Vegetables dị anyị nna ịta anụ na America ife onwe gị n'obese ada emekwa ya ahụ. Mgbe ị gbatakwa ọsọ ịtakwakwa anụ mba ọ na-agba ọsọ ị na-atazi vegetables ọ wee na-adaba. Yeah, so nna esi na dị nwa akwa enyi ya so esi na ọ bụrụ gụnwa ọnwụ na ọmụnwa ana m ejefe onye mụ na ya nọ mgbe m na-eji ihe ego ya nwere onwe ha ejikwa anyị na-ama na-eji onwe anyị ịghọta because onye many people many women na-enyere gị aka in condition mgbe ọsọ ọbụla ime emejọ ha na ha akọwa gị ọnụ na after ihe niile m megoro gị na ụmụ ame gị ji kpata ego nke na nke ji mee ihe mewa ihe ndị otu a so onye ahụ mụ na ya nọ mgbe a m na-eji ego ka m ma agafọ. Ịghọta ihe o mere Pacman? Okwu aghọtara m okwu ikwuru nna ịghọrọgwo so abacha don't worry n'ime abalị abacha with nke a ayi idekpu onye ọ dị egwu oye ọlarụ ayi ka m sikere na vegetable ndị a ga-eji anụ tagha chicken is like m na-agwa gị dị anyị nnatakịrị fa mkpụrụ isi na vegetable dị anyị mmadụ apụala what not so ejelefa ezege so nkata anyị na-agba Pacman so ka ndị mmadụ na-etinye ọnụ na moving on abi ya ka nnu ifefa ya ekwu ọrịrị hold up I think I got somebody ọrịrị gbanye nke ị na-aga na ya adị my man ọrịrị okay, ngwa gbatuo nke ị na-aga na ya adị ịmago ka ọ na-ebe flow ọfụma ude flow yi okay so okay official me from New York I'm onye so okay oh Slim P okay ọ bụrụ gụnwa nọ na this situation kedu onye ga-anụ my man First of all, can you go the man? Okay, can I man briefly? Ijelo wanine. Nna dalo. Ana make it. Man, abroad Ijelo Africa, Ijelo wanine because even there is man I put you to okoli. The man all worldwide come abroad Africa. Mbe didn't touch. Fino finance again. No worry kana na. Dalo so much. Brikwe confirm. So, can I biggie no but can I biggie? I know, Jack. Biggie. Biggie. Oh, yes. Oh, yes. So, so can you feel in when you go quiet with it?
Well, Oh, yes, quote you. yeah, and if I saw Basara na Munye, I met a nego, because they go there, Diego Gana. And before Madame Pike, Mother, the last go to Onyo Gadabara in a full time. Because the last call up on Bong, also another holidays, another break, or any papa, any banana. Okay. So you know now the person on your kaka or now with you will be the broke. Or no your kaka where patego. You might even end up self, you might not self, you might not know. okay. The most important thing bona take all case a coin as neighbor. Now go call for now on for your do no do mini. Okay, so onye na-ekwu maka ọ bụrụ gị kedu onye ga-anụ onye gị na-anọ before. Well, which question na duketa onye gosiri m ụzọ. Onye gosiri gị ụzọ ka ị ga-anụ. Kịta ka ikwu na ya ji elu because na ekwu nke ejiri bụrụ mmadụ ekwukwa nke eziokwu nke street yes onye gosiri m ụzọ because ejiri akwụkwọ anyị isi okay wata and onye bere akpọpụta gị from ọkpọta gị n'igwe yes. If I see you cannot say somebody. Yes. Oh, okay. Okay. All right. Moving on. I don't go with you. Also, onye for God no do mmiri. Nya onye nyere ga aka. Park man ọ nakwa n'ifi na-ekwu. You know. Onye nyere ga aka wee kwata ego bụrụ mmadụ. You know, more I see reasons with that because I know got keep but take a long interest in your well-being. Your time in Parkman. Our interest in your well-being. Oh, but the Paluga Namuna cheese, Hey, Anamuna cheese, Wanuga Namuna cheese, Big one more. I know that people on that one will the water FM. I know that the water FM, that one will the discussion. Life will be over the Paluga Namuna cheese, Papa Trenanina cheese, I bet you talk to Mukai. Papa Trenania, Anina cheese, nasty it up. Very far. I know Nandi Water FM. Ijale. Can you find a woo? And say, oh, I see. Onye furu n'anya ịlabịa n'azụ or to be arrogant.
Or is he part of an animal being? Is he what he should be? You know, when you fall in love, you tend to be in an equilibrium. But Elabian as Olabian Kofunka, is it an animal behavior called? Elabian as you can't let go in a Kunazu. Anna. Obroquana, Mba, Sina Zonia doggy. Hey! Is a way for Nanyanon. Emma no one wine, the Amebe for love. Emma go position of kissing her. Fana like it called from front. Is equal from kissing her front to aqua, mekwa front. It is ya to any magona de cases to areas or the case. It was a Yatago. Even me kunanya wo bubuna. Ibugulu zomwetenya bumwanya. Oh yes. A dance here to two near. They can see who before. Already never you want to easy. Oh yes. A kwaba doggy, kwabanka, kumago. Oh my kid. Okay, I push the Jivana doggy. Unana fan. In my case, is so while. I'm good in him and all like him, and me a boy. Aquano, no case in Kanka. Imago, Kanka. Mano, can do Kafaka, Fana like beer. No, of course, Nagi, Rubana. As I'm an agate. Okay. I want one money I borrow from Cambo and Bam. I know kind of doggy day. Oh, okay. I want you for doggy day. Yeah, level they are now Thursdays. It's your meal. Doggy day. Thursday. Doggy day. A very foggy day, man. On a Thursday. Doggy day. Oh. I want to find you. I know, Baba. I was here ladies' night. I know, Baba. Buying one money and a body over the I was here ladies' night. Now, but oh yes, ladies, yeah, on ladies. I just to make kiss here, get here too close. We might go make body. Just now. But I about ladies. I do from karaoke, Abane. So I was here. I just made lovey-dovey kind of night out. Oh, yeah. I got you. On Thursday, I do very for doggy. Because I am chopped Tana. The girl Obia Nazo. Okay. Obeme shape here from Azo. As to Gomian and Medulla already. Oh, the mental picture. Talking about the mental picture. Yeah. Okay. Mental picture as we are. Go see a pen, go see a cover or bogo. Yeah. Obagawai. Oh. Okay. And we'll go now the thing. Store number of this na my mental picture. Okay. Let's say the car. On Niru. Yeah, on Lazim Niru. Yeah, enough for departmental. I'm sorry, I refer back to that mental picture. Oh. Yeah. Niru can knock out. I refer him to back. Now I find out well seen as local government. So Imogo in a general form, if I Jubo. No, is she known as or also a part of caring. Obroni the arrogant, you never arrogant, Obroni the arrogant Ujabamba in a arrogant or wake the day I got doggy now. Yes, I can come back and see a jebe. Man was even on the pattern when always run over. Man decided on a Thursday. 1 or 2 like 15 slaps. Nikia. Okay. Yeah, that way. Okay.
ya mmachazie ọla na ya bụ ike apatamaka m ọ dị kind of rough ike ọ dị ka emago ya biko ijele ewe n'iwe ụmụ nwaanyị nọ na bịa palọ ọ bụ na ị na-alaik m aka because aka na-enwebe ọ na-adịba sọm chikerere m aka just feel m hand abịa na anọkọta mma ya papa ọ na-adịba a na-agbaghị aka na-amakwa aka na-ama bụ just ma ka o rezielu m dị ike ka ike tụsie etu with skills a na-eji skills amụ ya a na-amụ ya ọba nsọ ya ọ bụrụ gbasara gị sube ya esube mba ndị oke mkpi bifie ma aka mee keshọn ịpasi through Tuesday classes ụmụ nwaanyị na-alaiki aka just nye m aka so aka oh yes fana like ukwu ya so mmanya bụ gawa ike aka otu si etu ya ụmụ apa ọ bụrụ to hot hapa say na ka mkpọkani ya love sign arousal no love sign ka mkpọ ya love sign maka na ọ na-abụ onwe ka ọ ga-esi wee jidecha m aka wute aka ya ọ bụ na onye mee ike ọ bụ na ọ ka mee nails ya okay ọpadosia m n'azụ maka odesia m aka ọgụgbasia m maka ma nek onwe ka ọ bụrụ ebe ọ na-achọ ọgazim ọ chọọ ka nke isiri ya ka ọkụ nke isiri ya ọgazim ka o ruo ya ọ dịkekwa idozi onu m maka onye m owere mbụ ya gasịa m na n'ikwu onu ịghọta I take that. So yes, ngwoba mmiri na-arụ no ọma mụ ụmụ zeze chetakwa ugwu mgba n'abalị obi esi you can actually avoid that side meje ngwoba sawa you can avoid that area you actually aja 2-3 days or now you get on no media asimago okay mafibago mia ima ọ dị ka onye na-ebu weight ibukata weight o prepare na ababa gain mbụ a gazi ibi na ọ na-emezi mụ na ya mesị ife eruo m mbụ a onu m aka wụsịrọ maka a na-enyesi m love sign n'onu n'obe azụ ma n'afọ ọmụ nke atalụ nepụrụ ma ọ dị ka ọsị tawa ama na-ejie ma maka ife atani ya ma na-ejie onye nga na-asị bụ ọ ga-anyụkwa anyụ ọ ga-abịakwa abịa maka nwa onye ala m na ya na-emeka ihe the girl ọ na-adịba aggressive ma ọ chọba ịbịa ọ na-adịba animalistic ihe nji amụba bụ ọ sere akọtin dara ama m na otu bịa ọdụ ọkọtin fam na abacha anyị na-ata n'abalị anyị abakwa ihe ọ ga-abụ ịtacha ijekwuwe nwaanyị maka ọnụ niile ga-esi gekwe a na-ekwu ịta ihe nwere ya live bia nke m na onwere m ya anyị na-ekwu okwu haji a na-ekwu nwere ya nwụrụ na abacha bụ onions ọ bụzi ọsipọtọ hey, we have a discussion. And the water effect. I like beer, man. On a man, get it. So, I know. So, Nyabo, if I knew Kumakia. Doggy, Azua. Doggy. If you ask me, I prescribe here. Hope day, maka doggy day too rampant. Or they gave no man. Oh, enjoy doggy. You go up now, para one. I can sugar as we are at one. Oh, my animal behavior. You got that? Okay. So I can just cover the whoop on Thursdays. Okay. And when it first I got Saturday.
So mbido with na normal na aṅụba ịmago aṅụba mood ede Okay. Ede same for mood. Okay. Yeah, were ma aghụghọ m niile yipụsịrị akwa emesigbuo nwa ka m ji wee mụta iji ezere tapụ brezi maka na ọ na-emebe aka ka m na-eji agba maka ọnọkọta aka adịrọzi na-abịaba Tuesday classes eji na-amụta ọrụ aka ka ị na-eji all the time. Biggie more upgrade. Biggie. Ị na-ewekwa eze ị ga-amakwa ka esi eji izu eze maka ịdị dịrọ kịafụlụ rọba ọ bụrụ onye na-achọghị ịbịatawa gị afọ ọmaghị brezi wee bịa and ihe yiri brezi wee pụta bụ na ịdị confident n'ụdị ala enwe. Oh yes, ọ na-eso nnọọ. A lot of ụmụ nwaanyị mma alafapụsị ọtọ fati dịrị iyi brezi. Many of them. Ị na-eji ghara eji ebe ndị alafada ka efe agaghị esi menye nso efe. Amụgo dazie nke onwezi ndị aga na-akpapụ apampi ya ka ama ọgwụ obodo ọrọghị ọgwụrụ ọtọ ọrọghị Ada gịnị ka a ga-eme ya chapagide ya ọkụ ịka ọ ga-ara ezekwa chapagide ya ọkụ ọ maka onye panebụta weda enwere m ike eji achọ ọkụ a na-achọ m nke kwụ ọtọ so na alada na ọ dago ka ị na-ekwu nrapụ ya nọ apịbị ya ọ ga-agbagote ọ dipendị mgbe ị ga-acharịdo ọkụ ruo 360 degrees centigrade for rice. O dipendị momentum iji nọrọ ọ bụ na onye ndị responsible for ala eda. Oh yes. ọ bụ na nwaanyị mụ na ya nọ ọ bụrụ onye na-anụ ọ bụrụ onye na mụ na ya nọ ịmago anya mụọ ma nwa ịmago jebela level. Okay. Ama m ka dị ala dị mgbe ọ ka kwụ ọtọ. Ọgwa gị mebisiri ya. Yes. Mụ agbatụsiri dị ala mụ amị eripụsiri dị ala. So nwatakịrị nwa ndị a mụọrọ m amịkwu onye bụ ala. Oh yes. Anyị ncha nwe dị ala ị ga na mgbe anyị kọnkọ na ọ bụrụ nke ahụ. Okay. Oh yes. I concur. Okay, get the concur go Biggie. I'm gonna Biggie, Jerry. I'm Biggie. Don't worry. I'll take you on a cruise. Hey, to God, Biggie. Eba ka ga-eji egbu n'iri si eba. Ijele, biko isi na Doggy Thursday. So the maka na-eweb test we just say a day for it. Enwere reason nji kwuo Thursday for a dog. Oh yes. Maka na veins na-anọ na side ikpu nwanyị. Oh yes. Ma ị na-enye ya doggy. Okay. I brought the same veins. Naanị ya. Ma ekwe ịnọrọ ya n'enu. Ọ ma ị na-enye ya front. Oh. Yeah, ị na-ejewe missionary ya. Yeah, I tell you what. Okay, go ahead. Ọ bụrụ onye na-use toy. Okay. Women no man use ime doggy style with toy ga-esibe ike. Oh, ife ọkwa scope nke fana dị enweta. Ọ na-afịaba arụ. Enwekwa ka esi enweta ya, a na-enweta ya ma ọ bụ na enwe nwaanyị dị involve. Okay, another counterpart. Yeah, I want another counterpart. So ọ bịa yiri ya amụ a na-eyibe gedola na-enwe ka esi eyi ya. Agwa ndị anyị na-achụgharịba sha anyị na-achụba fa sha a na-abịa amụba anyị aka ka a mebisi amụba anyị aka amamefe ọ na-eje achịtara ịmụ ihe ọ na ihe a na-eyi
ife ka ọ dị mana ọ dị agbadatarusi maka eyi nwaanyị ike ya kpokọnile enu yiri ya dị amụ ama mbe ndị down ọfụma wee rọhie ị ga-afụkwa na ha ga na-agba mgba mgba ga-adịrịrị ya mana ọ bụrụ na natural ujege ga-abanye ibe ndị ya ka mụ nke chakwa ya ike gị ịfọfọkwa ya ife gị ibegbuo nri mma ọ bụrụ na the muscles na-anọ n'anya bụ dọkị 1 second ka mkpụrụ obere ife na mkpụrụ ka refill your beer because refill ọbụla ka just refill your beer ebe abịa na agbagharị akọwa gị ị na-eme ndị ji vibrator gbanwuo vibrator abam na nwụla gbanwuo echi ya batrị nwụla guys abụkwara ncha ihe ara apụ obodo a ebe ememe eriwe eme ebe ji eme ozi achọghị somebody ọdọ tejuo gị arụ a na-akọ na-akpani gị wee nwayọ ijere biko karịa so nna m azụ a ijele azụ ịma na enwe abịa na mmemezi azụ dịka azụ a na-adịba aggressive kind of ọ maka the veins na-anọ n'azụ ọ dị very hard to reach nwaanyị ọbụla megidere ife ọ na-eme ya na azụ dị na mma ya na tọọ ya ama ndị si na mma so a lot of times ọ ga-abụ mbi otu anụnwa ntọọmụọ nwaanyị azụ ọ bụ na anya na-azụ gbaa mgba ịmago ọ na-afịatụ ya arụ mmanụ onye tọị ka ọ bụ ya na tọị dị mana ọ welcome m from azụ ọ sign yarụ m na local government m ya si na azụ local government ideke ministries si na azụ local government contract sign ya m contract niile o bu ya ekwu ogene because na mụ na ya nọ n'okwu local government ya si na azụ enye ọrụ nye contract sign ya yes o nwere onye si doggy brings good odor odor pase ihe m ọ nwere odor ọ bụ na nwaanyị lesi enwe ụmụ nwaanyị ikefa na nya ọtụfa na anyụ arụ ọ bụ ike na anyụ ịma na normally ọ ike na anyụ arụ yes but ife na anyụ ji dị arụ bụ dị ọtụ ọ bụrụ dị ike which ụdịrị ha emekwana ya ka ọ fe lụọ bad ụdịrị ife a mee idobekwa iru gị niile mọzụlụ iru ga na-amụ amụ niile ahụ ka ọ na-eflo oyi ọkwa na ọkwa aṅụrị ka a na-enwe wee nwekwa malụ ma ihe niile ya chifu enwere nke nwere isi ọkwa ndị ọsọ aṅụ enwechara aṅụrị onwekwa ife ọzọ ọgwụ PhD bypass my neighbor now. isi gị niile gbatuo n'oge a nọ n'ọrụ na enwere onwe gị ọ bụ na ihe nchọrọ ebe ka ndị nọ na bịa palọ amara bụ na mọzụlụ nọ na azụ ọrụ bụ different one from mọzụlụ nọ n'iru ọrụ because ịghọta narị ife a ọ bụrụ onye dọgi ọ bụrụ onye nwaanyị na-eyuzube tọị azụ ya na azụ ama ndị si na mma nke otu a gaghị na-esi ọnwụ trust me mana ọ bụ na ya na ya dọrọ na mana ị nwere ike ọ na-eme gị nke ị na-ejebe n'azụ a most times ọ ga-abụ ọ nwere ike normalize ya ọfọ nyanwa ọ bụ na ya na tọị ka dị na mma and ị na-anọba nso iwepụkere batrị tọị ọ na-enwebe batrị wepụ batrị na anụ
Remove that fucking battery. In a whoop battery. It happen. On a battery, I charge your battery. I mean, if you are my brother, so I'm more time monkey. And when for now, my brother, you go war. Oh, yes, I can handle the water. I want Panina Mayana Bania. Fuga Banya and Poo. Farmer, you know, Professor Talija. I've young woman be to Gasiaka. So if you in a work where this doggy are the very because calendar like you can a dog open like just them D come on calendar on a doggy I come on man with a lot of people that like on other people on my doggy. Okay, you want all the call you balance one Abusron your toy go to okay. Nyana togi dinamma. Oh. Bako yega mama mwe apocha kwa ya anako. GG unique is no D. Sisi na foko. D karele. Olu cha 26. Sesi Henry, I'm a no doggy gara anya duwa gamma. No, nna wale ulu doggy bala brothers na ave no ni adi iche ma bona go si attack. Me to attack birikwe. Mambo. Na ka ngwa Izele. Na ya bu doggy. Oh yes. Ife mu akacha eji ekwejire egwu bo. The mental picture of shape ikia from doggy. The dog itself, I brought my butcher on the. No, if I can be able to capture that mental picture. Makanopi, this man, imago. I try to read by Canada na the world of women. You why you gonna get a mental picture. Oh, and where you why kachacha like any fan and men clito now brought mental picture. Oh. Mental picture. Okay. Now me major position egwu. Ejiro room where mirror egwu. Oh. Because so mo ifa ge stick ita memory ya. Omo na nya ni jele me ko ife. Onwe first store na memory. Oh. Opashia ni si na no obodo omo na njelo na egbubie mo osimiri ya ka am ya mma niile. Ekwu ogene. So, even determine the interest in knock more on the mental picture. So that I can store and we are store because it can be rekindled at any time. Anytime. When we can get Jebenia in the first round, just second, those weekend at third, I invite young mental picture or help them through. Oh, very essential. That mental picture. Because every weekend, you feel on your in one keys, in one cable. You need this. You need extra enhancement. Yeah, enhance. Yes. So enhance Abraham instead of more in another blue film more in another. I just dig archives the mental picture. Roll full money I check with. Oh, so face here the picture, flash, yeah, flash. Well, the picture, why miss him cha at Atobom. Hey, okay. Hey, Mama said I am Mama. It was still a local government at Tomway. Honor to one thing. Yeah. Then another disadvantage Aladalada. Okay. Borona. Abrokwan and Chok water Galada. Nke quarter kagada kwa is a game. Obara abati ano so yeah. Oh yeah.
nwaanyị Alia reduce go nwere extra work to do. Oh yes. Enwe fa na-akpọ ịmachu amụ. Imakasa gbara bụ afa ikataka ihe a n'oghere. You need a kind of extra erotica. I got you. A game changer. Yes. Go spicy erotica. Yes. The member seen as local government, the senior local government, the senior local government. Yes. I'll just go there. Yeah, another pattern of you know, Ochiralia nab. Okay. Ochitia, itinya titi on your coya. Okay. Bubu Chabia. Yeah, if I say good boy, I will bread and butter. Oh yes. Obviously, one moment, or never riding on Purania. Okay, better. Oh, who do you when I worry the team? I'm looking back one. Tea, money, or day I will not talk. I will not lay the dry. Yeah, tea or below. Or this normally, I will not wine and at home when I'm not passing it in oil. I was here. Oh, when did I shave a man? Yeah, or Rude, Umago, Diana. You know, yes. Well, I recommend Kels products. Oh, very good, Body, you know, when my scent oil. Oh, and one usually woman had a region of Holland, and what I see. Oh, enjoy new city and Obarwali, Mojiali, Obarwali, Mam. Enjoy yourself. Makajiro me very. So that people and when carry no mass buy Kafa, no fine. In fact, when I skills and acquisition, you acquire. It's your one funny fine. Oh, yes. Yeah, Obno Mazi go used to Nivea. Nivea, Broka Nivea, Nana Mena, Ubodo, Bonon, Kana Mena Bani. Oh, yes. I'll grade the panel. Mobutura, I'll grade the Siamfa. I'll grade the Siamfa. Oh, yes. Ever room Kelly. Imago, a Quasiam for Kelly. So go to Nakwana shop, more if I do a supermarket. A pick the Siamo body lotion Kels. Oh, just when I Kesequa Momoazi, Monafaji. Very good. Yeah, and this is used to Tura. Umoncha Umbochia, Delta Fast. The upgrade Siamfa. It's Siam Fanny na Nabo lotion. Oh, yes. Yep. Honorary Adinara properly lubricated. Yeah, then Imano Ochikonata Ojira Olagala. Idemma. Oh, Omar Walianya. Idemma. Aria Gana Shabamanu. Oboro, yeah. Udi obuna isije iwini. Onokata unatiku unuga nasty. Okay. Onokata labs ya. Okay. If I weigh ya. Ijebe eba side eba. Oh. Abuna area de properly lubricate. Poko. Yeah. Itine kwa obanyakwa. Oh. Yota. Imokwe ma enje use carry method abo. Ona rara onwe kosi like money ano. Mensusia ebido. Okay. Anything about mensus go mensus. Kenon kun polya. Okugo, nya igbu okugo. Mensus. Nya igbu okugo no. Olura mgba, ayimago. Otira okuko mmo n'onu.
Oti ọgọ mmadụ onu nwoke akwụrụ jam. Imana ọba na ara na timing ya. I'm na apply with the shower method. Onye kubaga aka. Oh, that's an avenue right there. Yes, na. Ojikuoro labs. Opa. Okay, you can because you can actually manage that place with the we can stay okay with that place till after the whole thing. Yeah, I got no woman on my getting at the number. Ọkara mmanụ unu ije metọsịba bedsheet na inyewe ndị mmadụ unnecessary ọrụ. Ọkaghị mmanụ ijust mụnwa na-eje day one ọ bụ na ọ nọrọ olikpo m period rikpodo m nkantụ ọkwa 4 days ọ deta n'aka day one shower method. Day 2 onye konata amalia. Okay. Day 3 ejewe ebe na labs. Okay, labs. Okay. Yeah. Day 4 ọ na-agwụzi agwụ. Ọ na-agwụzi agwụ. Yeah, ọ na-agwụzi agwụ na day 4 enye m ya were ya ọnụ ịmago ife mụ na ya n'ọnụ ya no problem. Oh, 5 ebilokwa ebe akwụsị. Yeah, I'm na day 4 si nke otu ahụ repeat gbe m shower method. Oh. Okay. Because I mean iji pen na akwụkwọ na-edetu. I mean iji pen na akwụkwọ. Ọnọdụ ọ bụ na ọnọdụ enye kene m game biko. Ọ na-adụ na ị na-ekele ya. Nye m game biko. Ụmụ nwanyị nọ ọ ga-akpọ anyị ka anyị mara ihe ha siere na ihe niile anyị na-ekwu. Ala ndịkwa inside ngwa na-emekwe ka ịpụtago obere ike gị na-amakpụkwe n'elu ike ya. Nwa ịbụ nne erotica ijere nwa bụ nnọọ just erotica girl. Ọzọ ị na-apụta ọ na-amakpukwanye n'ike. Ebe m na-ala ike dọgị kemụ na bathroom. Oh. Enwe nke a katara one day mmiri dasara na bedroom ashiburu magara ịkọ isi na ihe sink because I'm like here aggressive ihe doggy. Oh, in a like aggressive animal for doggy animal behavior. Yeah. Oh. Yes, for come. And I remember onye oyebuzo were aka manye gị apa n'elu ike gị. Ọ ga-ama gị aka n'ike. Hello? Ọ ga-amụba gị aka n'ike. Nara gị ga-amụba gị aka n'ike ma ọ bụ ụmụtapa. Yeah, I'm like gonna na-apịa m ụra n'ike. Keep on spanking me. Oh, spanking. Ebe na anya spanking. Spank the bum bum, you know? Ele di ike ye kuli elu. Yes. Spanking. I like it like that. Yeah, because that sound, that spanking them with it. That sound, that spanking them with all your buffet. Oh. Okay, yeah, that yeah, it do ya one get my bye. It do back wells again, bye. It do back wells again, bye. Obey the Beruzen Bonola and Akuta. That's another doesn't matter, bye. Oh my gosh. Okay. Cynthia. Thank you. Oh my gosh. Cynthia. Iji konugo
ihe ejikọdu gara gị together maka ya nkọwa ijele asị m amamụ ihe niile na-akọ azịna ndị na-ebe nwere ike ịdị na-efili na ọkpọpụ ihe niile na-akọ 100%. Ịmagbadogo ha ncha ana m eme nke na-emebeghị nke aka emego m nke laps mee nke ara coming together but nke a niile kwuru na nke laps anyị ga-aga adventures for it. ekwe na anya o ya nke ebe a oke nke aka na nke labs emego m nke laps mee nke ara ana m eme nke ara steeti nke ara na-atọ n'ugwu emebe m nke ogbu aka nke ara ọ na-atọbago nwa n'onwe gị na-eme ya ụtọ ọ na-atọ oke ka m jụọ gị ọ bụ na ịchọkwa ime nke ala ọ bụ na eche ime nke aka amụ akwara dị ndụ nọ n'ime o nwere ijere na ajụ gị o nwere ijere na ajụ nke aka agwa isiri emebe before emebe m ya ejele emebe m ya mana aka gị nwetụ obere anụ na ya na aka m dị oke ọ ga-emenwu ya no ịma ihe njisi enwe aka ọ bụla aka niile ga-emenwu ya ọ bụ na ọnwa anyị dị too slim mba ọkwa mma Cynthia ịdị skinny mba ịdị skinny mba ike gị nwere anụ abi no aka arapụ ike a ga-ebete ya anaghị egbuo nna ma a ga-ebete oke dị n'aka gị anụ dịkwa n'aka gị oke aka juru eju udo oke ọ bụ na aka gị nwere anụ so ịfụ na ebe a nwe ụdịrị soft ọ ga-adị nke mama ndị soft aka mba aka nwoke eji m ebu anyị so ọ gbapụ mana nke nwaanyị enwe ka ebe a na-adịba this place ọ na-ayọba flappy so ọ bụrụ na ọ na-use like Kiehl's product or ọ na-use any other product to the kind of on a soften the skin. Man, you need the ude or maybe anything. Okay. Because man, you don't know when goes here. When we see what is here now, the idea of ude is slow down. It's on this or the was artificial. Yeah, you know, we all got like since you two in Okita. We all got be one work on there. Cynthia, California, I'm here, I'm listening to Angela. I want to learn this Aka code. Tell me. I'm listening. Okay, carry on, Angela. So Aka abo, each maka idine. Oh yes. I will not bear the buri too much. But it reduced too much. Do what Maganani, then dinner is here. So that means we see Yan of any can eat the bed. Okay. Yeah. Then it's slanty or belly. You will see I can go to a dinner, basana bed. Make sure I can do it to her. Oh, in our channel, which dinner be a dinner at the bed. Yeah, oh yes. Yeah. Yes. So imagine here, the man gonna imagine is able. Cab one alone. Okay. Yeah, the guy gonna imagine able na you're on a football. Akabo, he can go on a phone. Oh yes. So obia, I'm not on my each cabaro. He open up a little bit. Okay. Oh yes, open up a little bit. If any abana road to her, it's just in a belly. Oh yes. I saw Pachi in Yachisi with the Muslim Baba. Just to no beauty. GD, just GD. Okay. Then yeah. Go ahead. The guy na on a bezuku yamma. Oh. If any now, but when we know, go,
as a supplement. Onye bezi ukwu ya mmụọ na-atọ n'ukwu ya. Make sure na aka enwere mgbe iji nọkata mesie ya ike. Mba. Yes. Mba, I can't be with muscle. Yeah, you need to create a kind of space. You got measure amuya. Or when you go the space, you call it when anything GPR there. Oh yes, because I'm money did free. As long as as long as it tiakaga, the well lubricated. Yeah, na akage. All caramel go KY KY once. All depending can I dig or KY I dig waga. Wrong and we magatia once. Imago. One. Yeah, if Cynthia will feature you. I just small. Just have to kanda. Equal again when you must go down. The door is on the lock. You just teach me more. Hey, Muda Cynthia Bioduchago. Cynthia Chirasa Muda, I am the music on camera. Oh, no, I've never bigger than Jeff, but I was. Every Friday I on a gaba jealous, but on a very beautiful or today for him. On a way. Oh. Every Friday after I got every day anything that online I could post on a special or today. Oh. Okay, unja we make point of arousal. A special or today because I'm more be happy. Okay. Are you when I jealous in a gaba online anybody handle anybody picture. But on a very happy. Oh, that's good. That's good. I wanna to help them talk. Oh. So Nemo, Ebenenya Abulebaka. Aka. Motabago the Aka kita Cynthia. Waga. I'm trying to have a mental focus. Okay. Mental focus. Go ahead. Please, Waga, yes. A spiritual yeah, just continue. So Nime akaga etrai nyaka ineku onwo edere oburu akaga igbawa agba ma we debate heavy or debate too meaty ijidefe. Oh yes. No, make sure not to lose. Or they're too harsh or too hard. Oh. Yes, edo naria eti naria ife ujagaba nara. Just did dobe anenua. Oh, ujage kodi zirina accelerate. Oh. Ujage nara ona accelerate ona